onye agbata na ọ bụgoro na ana Igbo ka igoro ewu igoro ana sorry igocha ana wee gbudori ewu ana that family nwe ana anwa can never tomorrow iweta their money back sikwa gị ngwa gị eme gịnị ka ha werekwa ana ha adịghị eme ihe eme n'ala Igbo ịghọtara ya maka na egbudori ewu ọ bụ onye ga-akpatara na nwaanyị gbaa nkwụ n'ala Igbo ndị be anyị na-akpọ ya ime ọgọdọ ụfọdụ na-akpọ ya ịgba nkwụ mana nke ọnwụ na ịkpọrọ ya ofu ihe a ka ọ bụ na-adị agba nkwụ ugboro na abụ n'ala Igbo. You know why? Maka na ewu anyị kpụtara family anwa nwe nwa ndị kwesịrị na-agba nkwụ ụmụnna dị involve. Yes, mgbe ahụ ewu n'ọdụ ka ewu ndị ichie a na-egbuso ọbara ya n'ala ịghọtara ya. So ndị ichie adịgo in the known na Chinwe na anụ dị taa ịghọtago ha esowe keta oke taba anyị o nwere ihe a na-akpọ ọkụkọ ụmụ ọkpụ a na-enye ụmụ ọkpụ ịgba ndị ụmụ ọkpụ ụmụ ụfọdụ na-akpọ ya ụmụada. Yes, ụmụ ọkpụ nwụ ndị wu vileji anwa a na-anụ nwanne ha nwaanyị ndị nke nugoro di ga-esi na be di ha bịa ụbọchị anwa na nwanne ha nwaanyị na-anụ di ha nwere right anyị enye ha ọkụ ụmụ ọkpụ. Ihe ahụ ka ụmụ ọkpụ ndị nwụrụ anwụ so bia witness na nwanne ha nwaanyị na-eji ije eji ịghọtara ya. So ọ bụrụ obere mmemme na ihe ahụ e gburu gosiri na ihe a na-aya eme gịnị na aya eme emme na. So ọ bụrụ na data agreement ya gị na ndị mmiri nwere ụbọchị taa ụbọchị awa na taa ka ị bịara ịgba nkwụ in reverse that is wee yọọ nwaanyị mmiri gị ya biko nye hapụ gị ka ị lụọ nwaanyị n'elu ụwa ka ị mee ụwa gị ka esi via a kind of permission relationship ka ọ hapụ gị ka ị dị free wee nwee ike bie ndụ gị ka ị wepụta ka ọ ghara ịdagharị gị aja na garị then imechaa ya were ewu wee nye ha ịma na-esi ilu gị ịghọtara ya ime ka that selling and that agreement enwere n'ụbọchị anwa remain permanent. Ọnya ka eji eme ya ịghọta gị. So anyị mesizie ya anyị kpọzie ndị mmiri a sị ha sokwa anyị na anụ ụlọ Ugochitubelu na temple anyị gbuo ebu na-ahụ maka saraka ime ihe ebu na-anwa na saraka anyị na-eme representịrị etu ọ na-abụ ije gbachaa nkwụ na be ndị ọgọ gị isie nri bute mmanya nye ndị mmadụ erie nwa aṅụrị ọhịa represent maka na ịgba nkwụ abụ ị na-eji akwajere ndị mmiri oke ka ha nwee ike hapụ ede etu a ka mee gịnị ka o mee onwe ya. Echefuna ihe kpatara eji akwa ibu dị iche iche mgbe a na-eji akwụ ụgwọ ngọ nwaanyị mmiri bụ na ibu niile anwa bụ na ọdụ ka mgbe ị na-eji agba nkwụ nwaanyị a ga-asị wota ncha a ga-asị wota nka ibu ụmụ okorobịa dị ya ụmụ agbọghọbịa dị ya ibu ndị nna dị ya ndị niile oke ha niile mee gịnị zuru oke n'ụbọchị ahụ ibutezi ihe ahụ i wetara ifụ na ha ndị ọbụla na-eburu nke ha ekesa ya etu a ka ọ dị n'ọrụ mmiri mgbe ị na-akwụ ibu ndị mmiri jelu complete water settlement then ihe niile zuru oke ndị ọbụla dị. Echefukwana n'ụbọchị ị na-agba nkwụ nwaanyị na akwa pisi akwa dị na ya maka na akwa ka ị na-amawa nwunye gị ụbọchị anwa. Echefukwana na ihe ọnụ na-eri ọ bụrụ na saịdị be anyị nne m nwa ihe egorie plantain anyị egorie ji anyị egorie ede anyị egorie ụfọdụ ihe ọnụ na-eri enwere ike tikworie rice ihe a ga-ebi nne m nwa. So etu a ka ọ dịkwa ụbọchị ndị mmiri kwa ijere ịkwụ ihe ọnụ na-eri na ya sorted test ga-adị ya ka e wee akarịa every part along. Now mgbe a na-eme ya ibu ndị otu ya na mmiri ga-adị ya ndị eze nwoke ga-adị ya ndị eze nwaanyị ga-adị ya ụmụada ha niile a ikwu ha niile zuru oke and ihe ọbụla a na-eti anya ụbaf nwere ihe omenụ ịghọtara ya nwere ihe omenụ and nke ọzọ ọbụla echefuna na o nwere ihe a na-eti anya ụbafụ jos ka ọ bụrụ na-eti then mana bifo ngaba n'iru ihe gbasara anya ụbafụ echefuna na ụbọchị ọbụla ị na-agbada na mmiri chọọ white ifo ka nchi wee yiri white tata mba ekuzi maka ndị mmiri iyi eyi white ịghọtara ya maka ndị mmiri represent purity ihe ọbụla lụrụ onye mmiri ka eji asapịa. So they represent immaculate. So you wear white. Ọ bụrụ na iwu onye akpọrọ ọrụ make sure na o nwere particular white ị na-eji eje na mmiri. Yes, very important. That is n'ịbụ eze nwoke ma ọ bụ eze nwaanyị so called eze nwoke ma ọ bụ eze nwaanyị. Yes, ịma na enwe particular akwa iji abịa n'ihu ha o gosiri na ịdị serious ịghọtara ya. Nke a bụ ofu. Nke ọzọzi bụ na ọ bụrụ na ọgwụrụ na gị nwa ịbụrụ onye akpọrọ ọrụ mana abịara ịlụrụ ọrụ na mmiri ma ọ bụ n'ịbụ onye ọbụla abịara ịlụ ọrụ na mmiri echefuna na eyi white. O nwere anything ọbụla any other color can be managed mana anything black is no. Ịghọtara ya.
ọ bụrụ na ịfụrụ white ị nwekwara ike iyi any other color, yellow, blue, and rest of them, mana ọma bụ black. Now maka gị nwa abịara ịlụ ọrụ mmiri, ọ bụrụ na abịara ịkwalụ gị ibu daiz ka akwụọrụ ngọ nwaanyị mmiri gị, ịgbarụgo n'ụbọchị ahụ alụsara ọrụ a na ị ga-achọ singlet, either singlet or ya boxer, one of ya ị na-akwa gị, ị ga-ewere ihe alụcha ọrụ a ya awụnyerie ndị mmiri, ma ọ bụrụ na ngọ ka a bịa akwụ daiz complete ọrụ mmiri settlement. Ịghọtara ya? Nke a bụ ofu. Nke abụọ bụ na ọ bụkwa nnọọ ile ọma ka ị bịara ikpere, onwe ihe a na-akpọ ile ọma. Ile ọma abụrụ onye nwa ọrụ mmiri. Ile ọma bụ na ọ dị ka nwaanyị, nwoke chọrọ ịnụ nwaanyị wee bịa na be ndị ọgọ bịa kụọ aka, a na-akpọ expression of interest. Ọ bụrụ onye nwa ọrụ mmiri. So nke anwa ị nwere ike iji uzu smaller bath. Then mana mma agụsịrị ihe na-adị n'ime. Ọ bụrụ na ọrụ mmiri ka ị bịara, ile ọma ka ị bịara ikpe, ihe ị nidiri iwe obere smaller bath. Then iweta obesi, ọ bụrụ iwu nwoke itinye obesi nwoke, igbo nwaanyị itinye obesi nwaanyị, itinye to represent you. Iwelu nzu tinye, were edo tinye, were nkwụ ọkụ tinye. Ndị niile na-anaghị nzu na mmiri ha na-eye, ndị na-anaghị edo na-esi ha ada olu gị, ihe ọma dịrị ya emeela gị, itinye. Iwelu nkwụ ọkụ sị ha na ị na-enye ha nkwụ ọkụ ka ha na-aṅụ nkwụ ọkụ ike wee dị ha wee na-alụrụ gị ọrụ, itinye. Iweta ọjị wee sị ha na ọjị a ka ị na-enye ha, ha mee gịnị? Ha jiri aka ha waa, ha jiri aka ha kee. Iweruzie ego ayọrọ mkpụrụ ịnọ tinye n'ime ya. Ego ayọrọ mkpụrụ ịnọ anyị na-etinye n'ime ya bụ onwe ụgwọ ọbụla iji ha ahịa na-anọ ụbọchị na-anọ. Echefukwana ego ayọrọ dị very important. Mgbe ọbụla ị na-akwụ ibu ọbụla tinye ego ayọrọ mkpụrụ ịnọ, ka ọ ghara iwu na o nwere ibu ụgwọ iji na mmụọ ga-abụ ogbochi wee nye ya bụ aja na arịrị ị na-arị ụbọchị anwa. Tinye ego ayọrọ mkpụrụ ịnọ anwa. Then ị chọzie ihe ụtọ na ihe ọnụ na-eri tinye na ya. Etinye ihe nkwado ike adị ya akwa ọkụkọ Igbo tinye n'ime ya, ma ọ bụ uriem. Ịdago ka ha na-akụpụrụ gị ihe ọjọọ na-akụpụtara gị ihe ọma. Akwa ahụ bụ ka ị werezie ha iwe ọbụla ha na-ewere gị, itinye ya bụrụ eme gịnị? Ije na mmiri ikwucha okwu, iwere ya dọnyere ha. Echefukwara na ndị mmiri na-asọ mpịtọ. Ị bụrụ na iwe onye na-apịtọ mpịtọ, gbaa mbọ fụ na ipurifayịrị onwe gị ede at least before ụbọchị a ga-alụrụ gị ọrụ. Ma ihe ejeju ya bụ ọrụ na-ede after iji alụ ya bụ ọrụ, edishọn ị nọ na state of grace. Nke ahụ maka ile ọma. Mana ka anyị batazie maka nke anyị ji bịa, ndị chọrọ ịkwa ibu mmiri for complete settlement. Ị nwere ike iweta ihe dịka baafụ a, ụdị baafụ a, yes, ma ọzụkwa nke ka anụ dependent na ụdị ihe ị chọrọ ịkwanye n'ime ka o si wee dịrị gị. Ịma na aka niile ahara ọ bụ eziokwu. Yes, ihe ị ga-eme bụ ịbịa ịfọrọ ihe ndị a mma agwa gị ihe the basic things you need. Then any other ones can be still be added depending ka aka gị ha. Ịma na nwaanyị na-atụkwasị di ya aka ka aka ya bụ eziokwu. Yes, ihe ị ga-eme bụ ịnweta ụdị ihe na-etu a, ụdị ihe na-etu a, ụdị ihe dị ka baafụ a, si wee n'ọnya ka ị ejikwa ibu mmiri gị idebie. Iweta ihe dị ka okpesi, ọnwụ na nwoke ka weta okpesi iwe osisi a na-akpọ enwa bebi, ebe a na-ele ihe spiritual material. Igote okpesi nwoke ka ọ bụrụ nwoke, tinye si na taa na okpesi anọchitere anya gị na tata bụ atlese tata bụ afọ ka mmalụ ga-atụ. O nwere ndị na-enwe decide ka ha nwee special day ha ji eje alụ ọrụ mmiri, but it depends ka ihe dị na ndị otu kpata. Ịghọtara ya? Mụ nwa na onwe m na-alụ ọrụ mmiri any day, be ndị nọ ihe mụ na ndị otu m kpatara. Enwere m ụbọchị adị m asụ ụbọchị. Ịghọtara ya? Adị m asụ ụbọchị na ụbọchị ana m adị ya. No, I can go to the stream any day. However, o nwere ndị chuzuru n'ọsọ eke, o nwere ndị chuzuru onwe ha, nwee ndị bụ na ndị otu ya chuzuru ya. Ụfọdụ ndị na-ejeso eke, ụfọdụ na-ejeso n'orie. So ụbọchị ọbụla ị chuzuru, ịghọtara ya? Ọ bụ iji n'aka gị tinyere onwe gị nsọ, ọlesi na ezumezu tiri nsọ. Esikwara ka ime na ibe gị na-eme, like ndị otu m so m lụgba ọrụ ụbọchị ọbụla. Ịghọtara ya? Nwere m nsọ. Na iweta baafụ ahụ ị chọrọ, iwere okpesi a nwoke a etinye na okpesi nwoke a representịrị gị. Iwere ọ bụrụ na ọ kọmpliti ọrụ mmiri ka ị chọrọ ịlụ, iwere ego ayọrọ. Ego ayọrọ a dị 16 pieces.
ihe o mean bụ izu na anọ nọ ịjara ka ịkwụọ ngọ nwaanyị mmiri gị izu na anọ a echefuna na ofu izu bụ 4 days n'ala Igbo. So izu na anọ bụ 16 days. Ọ bụrụ na abịa sị na ihe a na-akarịa izu na anọ na-abịa ịma na ọwụ 4 days into 4 ịghọtara ya, ọ bụrụ 16. Ọ ya batara na ego ayọrọ na ego anyị ji akwụ ngọ ya nwaanyị mmiri ewunye. Ọ na-adịzi ha adị nwetazi ego igwe na ebe ọ bụ na ịnwetara ego igwe no problem. Ife amụrụ ka a ga-esi mee etu a ga-esi mee wed were ego a sị ya na ọka iwe kwụọ ngọ ụgwọ ọbụla n'ọgwọ nwaanyị mmiri ma ụdị mmiri gị ka ị na-akwụ taa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Echefukwa na ịda adị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile maka na ike niile si n'aka ya abịa. All the principalities and powers, understand, listen to his holy name. So once you mention anything n'aha ya, ikpere niile na-egbu n'ala. Ịghọtara ya? Then iwunyecha ya iwere ọjị, ihe agba ọjị kola isi ya na mmụọ ọbụla niile na taa ka ị bịara ịkwụ ngọ nwaanyị mmiri gị ngọ ị bịara ịkwụ ngọ nwaanyị mmiri gị, mmụọ ọbụla na-ana ọjị ọ ndị mmiri gị ọ nwaanyị mmiri gị ọ dị mmiri gị ọ ndị ya spiritual water spiritual associate gị ọ ndị iyi ụwa gị ọ ndị otu gị ụmụada ndị ọgbanje mmiri gị all the water sprite and the Mermaids. Mmụọ ọbụla na-anaghị ọjị na mmiri n'ọha ka ị na-enye ọja ha jiri aka ha wa ha jiri aka ha kee ntinye imesịa ya ihe abụ nzu ha mmụọ na mmiri na-anaghị nzu n'ọnzu ka ị na-enye ha n'ụbọchị taa ha na-ekwe edo ị na-ekwu n'ụbọchị taa na ọ ga-edoru gị afịa na-anọ ụbọchị na-anọ itinyecha ya etu a isi ha dịkwa nkwụ ọkụ mmụọ ọbụla na mmiri na-anaghị nkwụ ọkụ n'ọha ka ị na-enye nkwụ ọkụ ka ike wee dị ha wee na-alụrụ gị ọrụ ha mekwazie ka ị na-apụ ọkụ tinye imesịa nke a bụ ihe ụtọ ndị mmiri na-ala ike ya ifo kọla ọ fanta kọlọ yes ọ na-please ha so well itinyekwa ya na ị na-enye ha ihe ụtọ ha na-enweghị ihe ụtọ. Echefuna na ihe ọbụla ị na-etinye na ya ụbaf ị ga na-ekwupi okwu maka na ihe mmụọ na-anụ ụgbọ okwu anyị kwuru ịghọtara ya. Den itinyecha ya den ihe a bụ pawuda ihe ịchọ mma. Echefuna na ibu anyị na-akwa bụ ma ndị okenye ndị ichie na mmiri ndị eze nwoke na ndị eze nwaanyị. So ịfụ na anyị na-eti ihe ọbụla ahụ varieties so that each group ọbụla nwere nke ha ọbọdụrụ ka agwa na mmanya ahụ mmanya ndị okenye ịghọtago. So nke a bụ ihe ụmụ agbọghọ ndị ịchọ mma ịghọtara ya ị na-etinye ha pawuda ihe ịchọ mma ka ha chọọ gị mma. Then nke a bụ isi ọma ị nwere ike iti binta ị nwere ike iti 6 flower. Ihe isi ọma bụ ka ihe ọma na-emere gị ka ị na-esi isi ọma n'isi ndị ọbụla onye ọna gị na-emekọ ihe ọma mmemebere gị ị nwere ike iti binta or iti 6 flower ụfọdụ ya. Then itinyecha ihe ahụ a na-akpa akara aka. Yes, akara aka n'ihi na-etinye ha akara aka ha mee ka akara aka gị pụta ihe idewe ebe tinye ka ofe esi up. Now ọ bụghịzị ka mmadụ gwa gị na ihe a bụ ogbu ndị ichie ọ bụrụ nwaanyị dị mmiri gị nwekwara ike igbu ma ọ bụ ndị ichie na mmiri n'ọha ka ị na-etinye. Den ihe ọbụla a na-etinye ebe a nwere ihe ọ pụtara ịfụrụ nke a ihe a bụ ihe egwu ọbara uru ka a gwa gị na ndị mmiri bụ ndị egwu ha nwe entertainment. Ihe ọbụla gbasara egwu na inwe aṅụrị o si ha n'aka. Onye mata ka the legend Oliver the Coque of blessed memory agwa gị na egwu ya si na mmiri ịghọtara ya egwu ọma si na mmiri. So ndị mmiri ihe ọbụla gbasara egwu ọnya ka eji eti ya because anyị enyeghị ihe ọbụla bụ ihe na-amasị ha maka na ọ bụrụ na ị chọrọ ịghọta mmadụ ihe chọba ihe anwa bụ ihe na-enye ya obi ụtọ ihe anwa na-amasị ya ọ ya ka ị ga-eji wee jee na biya wee ya ya wee yọta. So ọnya ka eji etiri ha ihe ahụ egwu na-enweghị obi ọma ka i wee nwee ike yọọ ha ihe ndị ọzọ ibu n'obi wee bịa. Echefukwana na emesịa n'ihi etinye ọfọ o nwere ego ihe anyị na-esie 15 naira ihe abụ ego Naijiria nwere isi mmadụ anọ the president for market day wee sị ha o nwee ihe ọbụla ị kwesịrị itinye na bafụ a itinyerọ ha were ego a ha were megide wee golo ọ bụrụ nke ha agbụgbọ ha were gbaa itinye. Then echefukwana na ị na-akpa na ibu na ego ya adịrịrị ya. Yes, ego nwere pawa. Echefuna na ego igwe ndị ọzọ ị kwesịrị itinye na itinyerọ. So always add money.
ndị mmiri nwere ego mana ha na-atụkwa anya n'aka igosi appreciation. Echefukwara na imesizie ihe a bụ ihe ọnụ na-eri. Ewetara m sọ rice ka m were nye gị example. Ị nweziri ike itinye ebe ihe ọbụla maka na ihe na-achọ ọ bụ ihe ọnụ na-eri. Echefuna na onye kene sọnị ekene ya mgbe anyị na-enye ha ihe ọma n'iche iche, were ihe ahụ ị na-enye ha na-ekwubi okwu na-agwa ha na taa anyị na-enye ha nke ha nye gị nke bụ eziokwu na ha ya edegaghị anya. Ihe a bụ rice na osikapa nke ndị Igbo kpọrọ osikapa. Na ịweta rice a na eji rice ya ekwubi okwu. Echefuna mgbe ị na-enye ha ihe ọnụ na-eri, ihe ọnụ na-eri na-eti nwere ike ịwụ banana, ihe ọnụ na-eri na-etinye nwere ike ịwụ bread, o nwere ike ịwụ biskit, o nwere ike ịwụ sweet, ihe ụtọ. Ị mara nnọọ ihe ahụ ihe ọnụ na-eri. O nwere ike ịwụ cheese ball, o nwere ike ịwụ popcorn, o nwere ike ihe niile ọnụ na-eri itinye iwekwahasị ya na rice a efuka sichara rice n'aka na si ya na rice bụ etu rice bụ always rice. A na-esi rice ma ọ bụ ajọ mmụọ nwoke ajọ mmụọ nwaanyị, nwere nwoke ọbụla ma nwaanyị ọbụla born under the sun that will ever stop rice from rising no matter what. Onye ilo gị ya na-enemy cannot stop ya rice from rising. Iwere ekwubi okwu. Echefuna na okwu ikwubiri ka mmụọ na-anụ. Si ya na tata lese gịwawo Chinwe na-akwa ibu mmiri gị na taa na etu rice will always rise. Na ajọ mma ama akwụsị rice from rising, ajọ mmadụ ama akwụsị rice from rising. Na-etu a n'ụbọchị tata kpọọ mmụọ onye na-eri oge na tata wafọ ka ha bịa witness na no spirit no human will stop you from rising. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ihe eji weta aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile bụ na n'aha mmike ọbụla ga-awụ power. Ghọtara ya? Itinye ya na-etu anwa every name must surrender. Nke ọbụla ga-surrender maka na ijirigo ya bụ rice kwubi okwu. Then echefuna na ihe ọnụ na-eri weda ma ị na-eti bunch of banana, ma ị na-eti cabin biscuit, ma ị na-eti ihe ọbụla depending na ka size of ya bafụ ha na ihe igotabu. Esekwala ka ije gbaa akwụna akwụna ihe enweta ego wee gụọ ihe juru bafụ. Ọ bụrụ ka ntị ha ka eji anụ ife. Ọ bụrụ ntị dị ka ogbuata ka eji anụ ife, ntị ya mara ama na-eji anụ ife. So esekwala ka ije mee mpụ na ọtọ nọ ka o wee bụrụ na bafụ juru eju. Onye ọbụla aka gị ha mmụọ mere accept. Ọ bụrụ na ị nwere ihe ọbụla ọnụ na-eri ọzọ n'ọsọ rice na beans ka ị nwetagburu na-etinye ka gaziere gị. Then ọ bụrụ na imesịa ya echefuna na ọ bụrụ na ngọ ka ị bịara ekwu ihe ndị etiri ihe ndị a bụ ihe bụ basic. That does not mean na ị nwere ike add ihe ndị ọzọ ka aka gị ruru. Ị ghọtara ya? Now akwa ifuru bụ 6 years akwa ọrapa. Echefuna na anụ Igbo ọbụla na ebe ọbụla a na-alụ ọrụ ịgba nkwụ nwaanyị na piisi akwa na-adị ya. Anyị na igotara ọgwụ nwaanyị ma ọ bụ na nwaanyị ọ bụrụ mgbe gburugburu mgbe bara be anyị ọ bụrụ nkịta a na-eje eme ashabikwa ụmụ mgbe n'ukwu ma ọ bụ mgbe n'ike wee na-alụ mee na-eme mgbe anwa nwaanyị a na-ama ọgọdọ ya a na-agba nkwụ ya that day ga-ama ọgọdọ. Yes, etu esi eme na ba eji m anya mmadụ wee na-amụ ya mgbe mana wee mebigbo awụkpazi ofe enyi nwoke sinu wee mebigbo. So mgbe anwa ihe ama ọgọdọ bụta ka a na-ama ọgọ akwa si nne nwaanyị for the first time. Etu a ka ọ dị n'ala Igbo gboo mgbe ezi dị n'ukwu ụkwa ọgbọ dị maka ụwa kịta a na-eji achọ les na-achọ Hollandis a na-agbado na noles na George mana mgbe a na-agwa uwe akwa ka a na-amụ n'ọdị ka a na-agba ọgọ akwa. So akwa ya adị ya maka na echi ịnụ nwaanyị ọfụma ihe gotara ọgwụ nwaanyị akwa gotakwuru ndị be ọnwa family ihe eje ihe egowe akwa nọtụ ndị consign especially ndị relate to nwata nwaanyị na-achọ ịlụ ihe akpọtara ha ọgọdọ onye ahụ na nwa ha nwaanyị na-anụ di. So ọ dị very important. So for the fact na ọrụ mmiri anyị na-alụ ọgwụ ịkwụ ngọ in reverse, that is ịgba nkwụ in reverse. Now arapa ya adị ya 6 years akwa abụ echefuna dịka m si kọwa na mmụọ abụrụ mmụọ na-ama akwa. Ọ bụrụ ndị ihe niile etiri ebe a ihe niile etiri akwa ọ bụrụ ndị mmiri ga-apụta mara akwa. Ọ bụrụ ya o nwere ike ịnwe nwaanyị na-ahụ onugbu, nwere ike ịnwe nwaanyị na-azụ na-amacha ụkwa na mmiri ka mmiri ya eburu akwa agbanata ọfụ adịghị etu nwa aṅụrị ọ magoro ihe ji wee bịa lụọ ọrụ mmiri. Ọsị ndị mmiri ekene m ụnụ ihe onye a jukwu n'obi wee bịa kwa ibu a ya gazieri ya ọ chere akwa ya aṅụrị ahụ ọ na-enwe ihe ndị agwa maka ụmụ nwaanyị ndị opekata mpe ndị iwa na-atụ n'ọnụ akwa ọ mara etu ọ na-enwe aṅụrị na-agba egwu aṅụrị ya anwa ka a chọrọ ka ọrụ wee gaa. Ịghọtara ya? Echefuna na ọrụ anyị na-ekwu maka ya bụ saraka. Ihe ụtụ ị na-eti na mmiri
abụrụ ndị mmiri na-aṅụ ya. O agwa nke bụ eziokwu, ndị mmiri enwere ọnụ.